ike from a ring light, any small thing, they pay blogger. Any dibia who is paying any blogger at all, including Governor Zoku, any dibia who pays any blogger, unless it's as a blogger, you go putting for that blogger to promote you, you invite the blogger because no one followers, that dibia will fake. Ndị ba anyị ụtụtụ ọma na efifi ọma na ehuru chi ọma ebe ọ bụla na-enweta vidiyo na mgbe ọ bụla iji efi ya asịme ihe ọma ya na-akpọ gị iru. Biko na tata bụ ụbọchị tata na achọkọ ka wetelu n'ozi dị oke mkpa maka na enweghị ihe na-aga ya bụ ihe na-eme. Anyị niile na-agba nkịta ọ dịza ka asị na onwere onye a na-atụ egwu ka asịzi na onwere ndị eseleti ka a na-agwa okwu iche. Biko na okwu eji ebe n'ụbọchị nkịta bụ okwu bụ na a na-akọwasị na ndị ezigbo dibịa na-eme ihe ha na-eme anarakwa na anọ na social media. Ọ bụrụ na a na-aba mba si na nwere dibịa na dibịa nọ na dibịa dị na-ebu fake mba. Enwere ndị mma ọlụ ha ka na-eme mana ịmago na ndị oti mkpu nọzi nkịta akwezi ka mara ndị bụ ndị ara according to ndị mekanik. But nke bụkwa n'eziokwu ka a na-ekwu ya na-ekwusi ya ike. Ndị be anyị sị na ihe daba na mmiri okwu ka eji achụ ya. Iwere okwu na-ebi ka iwe zụta ya daba na mmiri. Biko nụ ọdịnala anyị na-akwazikwa na ịdaba mmiri. Abịa na-achọ biko ịbụrụ onye Igbo bụrụ na ihe ị na-achọ bụrụ onye ị chọrọ na-ahụ n'anya gị ma n'onwe ihe ọbụla ị na-achọ iwe chọọ ịtụtụrụ omenala wee chọba ya. Biko nụ chọba ndị katagolo arụ. Eziokwu na nwere ndị okenye alụrụ ana mana mmadụ na-agwa m sị m na n'ịchọba eziokwu n'ụwa na ndị dị ndụ ka nọkwa ya. Ndị dị ndụ ma eziokwu ka nọ ndụ. Ndị maara asị ka nọ ndụ mana ihe a na-ayọ chi gị ma chi gị dubata gị n'akụkụ ndị maara eziokwu that will lead you to the right path. Achọrọ m kwunu na vidiyo ka unu mụta ihe na ya na o nwere ihe disimanụ ka nkọwasị na ị na-eme ihe jidekwa ọfọ jide ogu maka ada ama na vidiyo ka na anachita azụ ọzọ. Hi everyone, my name is Governor Ezioku, the Shanamite, son of the great Shanamite. I just feel like making this thing clear to our people because some youths will come to my inbox to ask me questions and I've answered many, but I think it's wise I respond publicly to everyone at the same time. For your earliest information, Oburu, all native doctors, they fake. The doctors I mean is, what is native doctor? A herbal doctor. Herbal doctor is a man who uses herbs to cure either sicknesses or thereabouts. I did like you to understand me clearly. The real ones are not on social media, and even if they are on social media, they only observe and they go. Then they carry fake. They have done far to subdue the genuine people who cures sickness. Listen to me before you pass your judgment. There is a man I know before. The man is lit now. Somebody had hernia because of Facebook private parts, and this guy or this man went to this native doctor or herbal doctor. The herbal doctor got some leaves, pounded it, just refined it according to its process, and placed very large quantity on that person's on this. At the end of the day, Omeya operation locally. This is where I respect the Igbo man. Omepe akwamoya, where put that hernia? I saw it like this. The man and those of you from Amala moyem nekuiha. Onwala nweya with a filling station or something. How could a pure water company? I'm just trying to describe it. This man a major operation.
full-blooded operation. This man, I'm telling you, Namara here. But the grace, the gift, Ihomotra from his forefathers were there with him. Outside that one, I watched when my grandfather, Neji, lives. One mother, normal wound. There is a place I know Obombise. When before you get to Obo from Ngopale, we ban Mbuala. These people of Mbuala, no matter how someone's bone pieces, how you fix here, these are herbal doctors. They will treat it. Here born atrachi. They are not there unleashing okite, unleashing ibubo, unleashing certain unnecessary things to Ndi Igbo. And the real ones amongst them, you know what I am saying, but just that maybe a like the governor, you don't want to accept the truth. Those ones are there and the ego self much. They are concerned about how to save life. So for those of you saying I'm against so many native doctors, I am not like that. Let me tell you this. Let me just give you this brief idea. There was a time I brought out a magic box and I did something to teach the general public. As I speak to you now, one of the native doctors is about traveling to India. Why? Because of magic box. Now I know na governor Ezoku wetari na India. The other one na wetari na Pakistan. Ndi ani ne bucha ndi okwu asi. If I got that thing from India, Chineke echekwalam. But I told me maybe everything. I am only trying to correct some of these guys. So if you like, go to India 51 times. That's your own cup of tea. My concern is, even then there is a native doctor in Ebonyi State who spoke to me, I think 4 days ago. 4 days ago. He spoke to me and on a video call and showed me. He's treating them. Many of them are free of charge. He was showing me on camera, asking them, so this kind of genuine people, oh, what do they even Facebook handle? It's just that I go see on my page. The man see no here. It's not every native doctors that comes our way I start attacking them. I'm not telling you that anyone is genuine, but for many of you who talks, go and ask Mighty Thunder, or Mighty Thunder. I have never spoken with him before, but have you ever seen Governor Ezoku Area or Meyata? Keme Beromia? Oh, the other guy, Nkeyena Abalanze Media on the issue. I think Kayana or the Avampas man. Have you ever seen me attack him? And they did me. If we are Google and we will respect you. It's very simple. I don't talk with many of them, but it is not ever. Are we mad? In Aguilera, if you talk about some dibia, we don't try it. They don't want to genuine, just genuine, forget. They came from a ring light, any small thing, they pay blogger, any dibia who is paying any blogger at all, including Governor Ezoku, any dibia who pays any blogger, unless it's that's a blogger, you go put in for that blogger to promote you, and you invite the blogger because no one followers, that dibia will fake. Genuine ones no somewhere na tap for na Sunday madondo na treat tattoo ere na treat okremba wishi. Did you know that mystery my grandfather Nigeria a cure normal wound? I didn't learn that thing. Very many of us didn't learn it. So, anyway, genuine people, you hardly see them come on social media. If you make one noise, not come to fight anybody. They are very, very silent. Midden confess to this thing. I don't know, you have never spoken to you on the phone before. Governor Ezoku has never done that. But to Midden I am sure na Bemgi. I am sure na Governor Ezoku Bemgi, because most times I even listen to your teachings. I do that. I will take the side you speak the truth and leave the other side. Maybe you want to promote one thing or the other. I will leave you. But if you teach, I will go there, pick some points there, refine them to myself.
This is the gospel truth. Ngasi because I like gay or I like that native doctor. Every native doctor with the opportunity to watch. I will go and make research. I won't talk about him. This is very simple. My concern is, can there be more oppression in those days? So you have subdued them with your so-called abracadabra. That's my concern. Some native doctors so many people that our pastors program to attack Ndi Igbo. No. It's far from that. Go Eastern Igbo, a true spiritual person. Go and do your research. Check me, check my name, check me, take my picture, go and check. If any pastor is sponsoring me to attack you or any politician at all, you may go. Forget is every other backing of contact. If anybody is giving me any money, then man am DJ new anything in the game. But each up and DJ new, walk away, stay away. Don't allow them to push you into what you don't know. My name is Mr. Governor Iziagu, the people's governor. Of course, son of the great Shanamites. Good day from. Ndị ba ekene kwa mụ ka isi nene ka nsukwa wefu ka nsukwa wewetelu na ti emeti iwepụrụ emewepụ na asị biko ị na-enecha vidio m vidio ị na-enecha adịghị mma metụta gị n'arụ ime ihe ikwesịrị imelụ m bụ ka ịtụsalụ m ya bụ ozi ka onye ọzọ solukwa gị n'afọ ihe n'afọ ị na-enecha vidio m ọ dịghị mma ịchọkwa ka ị na-enene vidio ọzọ na channel anyị biko ị subscribe ihe ọbụla ị na-achọ just scroll down. I have over 300 videos na channel. I have fully nke ya amasị gị. You scroll down na ya. You got akwano. At least onwekwe ihe ọzọ ị na-achọ dị anya. Ị bịa na the video you like kwa comment ya. At least anyị na-afụkwa comment. Ị na-enecha nke anụ nwa dị gị mma. Comment kwa na ka comment itile ebe ya emekwa onye ọzọ amụta ihe. Onye ọzọ fụkwa ya ofe ihe dị anya. Maka na o nwere ihe post na Facebook or Ojazi nke follow Japiano mmadụ si no need contact ya ebe akwa ka ọ nọkwa na the comment section ha na-abụ kpa I believe na good thing ya pụta n'ime nya bụ meeting ha na-abụ kpa mgbe na-asị biko ịbụrụ onye ọbụla ihe na-amasị ka barụ na-eshare video ọbụla info ị na-eshare onye ọzọ a na-amụtakwa nwekwa na onye ọzọ dị ya bụ ihe ya enyela aka ya bụ video enyela ya aka ka nwee n'ọzọ ndị be anyị